Nwanne m kedu nnọọ n'oge omenala ebe anyị na-akọwata omenala niile dị iche iche n'ala Igbo. Ụbọchị taa anyị na Nze Tobe Osigwe ga na-enwe mkparịta ụka gbasara omenala nke a na-akpọ Nze na Ọzọ. Geenụ ntị dịka ga na-ekwu okwu gbasara ya. Onye na-ewetara n'ozi a bụ Nwaada Ụzọamaka. Ikolo mmụọ dịka esi akpọ gị n'ebe niile. Nnọọ dịka isi nabata anyị n'obi gị inye ndị mmadụ ezi nghọta gbasara omenala Igbo. Isiokwu nke anyị ji bịa bụ Nze na Ọzọ. Anyị chọrọ ka ịkọwa onye bụ Nze na onye bụ Ọzọ. Nze na Ọzọ bụ ofufe. Na-akọwa otu o si wee dị na Nnewi na be anyị wu Nnewi. Onye chili ọzọ abụrụgo onye nze. Onye chili ọzọ abụrụgo onye nze. Ichi ọzọ nze ife nze pụtara ogonu nzelụ. Ichi ọzọ nwere nsọ ahụ agụgasịrị gị. Nsọ ahụ a na-agụgasịrị gị ka ị na-eze. Ihe ezelu nke a. Ọnụ na be anyị wu Nnewi. Asịrị na ya ekwuzi okwu asị. Ya dị ekwu ntụ. Sọsọ efe maka ihe a ekwu. Nke ma ekwuo na ịma ahụ. Ya dị eli ife. Ya pụtara n'ilo. Dọna na liwe ife. O nwere oge ịkwesị ozi afụ n'ilo. Ọ bụrụ nwaanyị ọnwụ na-efuru ibulu so nwunye oke ya ama. Onye kpatara eji nwaanyị echi ọzọ. Ọ na-enụrụ nwaanyị ya echinye ọzọ na Nnewi. So o nwegasịrị nsọ a na-agụgasị. Nsọ ahụ ka ị ya ada eze ị na-eze. O nwere ndị ihe ekwe ekene. Ụfọdụ na-ekwu na ha na-ekene ezi ikolo mmụọ na ezi ikolo mmụọ ada azafa. Ha ma ọla oso n'ife dị n'ọzọ ahụ. O nwere ha mmadụ niile ka ihe ekwe ekene. So idewe nsọ ahụ nsọ niile ahụ a na-edebe wu ozuze. Onye be a ka o si nze. Ị na-ezelụ nzelụ. Onye chili ọzọ wụ onye nze. Nze na Ọzọ bụ ofufe. Onye nze wụ onye chili ọzọ. Onye chili ọzọ wụ onye nze. Ifuna na isi mkpi ido na-akpa mkpi. Daalụ. Daalụ na ezi nkọwa nyere anyị. Ọzọ m chọrọ ịjụ gị bụ kee ka mmadụ onwere oge mmadụ ga-eru eche ya Nze na Ọzọ n'ala Igbo. O nwelu. Mwachili enwere ike ikwu na mụchiri ọzọ na nwata. Nna adị agwa mmadụ na aha ndụ wee chi ọzọ abụrụ ahụ. Mmadụ kwesịrị ịdị wee chi ọzọ. Mmadụ kwesịrị elu asị m kwuo na ọnụ oyiwo ebe 65-70 years ka i wee nwee ike izegasị ife ndị ahụ. Otu ahụ gwa na ọ na-esili m ike isi be mpụ maka m pụọ na maya anata ka m mesili nni onye esi nke m eli ebe ka m edina dịka ndị Nze na Ọzọ ada eri nri n'iro. Ihe eli nni n'ilo onye mere onye nze bịa ife anaya nni onye eli nni n'ilo ihe anọkọta fọm adọrọmana Chisọkpa na-eri nni ifu na obi ma ndị mmadụ na ọgasị ya na-eli otu aka m esi nọrọkwa na-elele ha ya afụ m ebe m na-eli nni ọka ịma na ndị Igbo nwe ka ha si wee hazigasị efe ahụ ife ndị oyibo ya akpọ novels. O nwere ife novel ekwesịghị efe ịmana kịta ịbịa kịta ifu ndị mmadụ na-aza prince. O nwere ife dịka prince n'ala Igbo a na-atenu nobility atenu ha amụ mmadụ into nobility na nna uchili ọzọ emi ho na-ewo ife ahụ. Ọ bụrụ n'ala Igbo nobility abụrụ by inheritance or by achievement. Ihe aga nke mee nke wee wụlụ ya na-emedu achọrọ ichi ọnụ onye gbasiri ike kpala ego igosi na ọ chọrọ ichiri ụmụ ya ọzọ. O nwegasị ndị a na-echi. O nwere mgbe Maazị Ogbonna ya bịa kwuo n'ọmụlụ youngest ọzọ n'ala Igbo. Ndị mmadụ na-ekwugono na ha ama ndị dị 12 years echiwelu ọzọ. Onye dị 12 years echiwelu ọzọ agụghọlie nsọ ọha ọzọ ka o chili uko ka ọwụ ife a na-akpa ewe ọzọ uko agụghọlie nsọ ochigbo ọzọ mgbe o tonuzili o jewe mmụọ a na-echili ọzọ o wee je chifelu mmụọ ahụ ọzọ na mmụọ ka a na-echikwolu ọzọ. Abịa na be anyị wu Nnewi mmụọ ka a na-echili ọzọ. Ọnya merụ o nwegasị ife anyị adọlụgụ n'okwu ya na beru be anyị a na-akpọ ya agba na anọ. Mmụọ ndị ahụ echili ọzọ
gụ na ha edo na agbata eji ajụ mmadụ ma ife asị ihe ha agwa m mmụọ chiwere ya wụ ọzọ na-ada n'okwu ikwuru kịta akwụghọtago ife nwata nwa mmụọ ejo akpọfeghe mmụọ ojo ojechesigasịrị mmụọ ọzọ si na ochiri ọzọ so n'eziokwu in reality o nwere ike ọnwụ ụlọ mmụọ wụ the youngest ọzọ enwere n'ala Igbo aha m ekwu ya na nna etu ọnụ ana ịbịakwu n'enye ana nna ewiwu obodo na ala Igbo na-adịrịla ọzọ otu o si kwesịdịlụ ịdọtụ o nwegasịkwala ife adailutu na mana ha ọ ka dọtụ most people na-claim na ha chiri ọzọ nwa mmụọ chiwere ha ọzọ ka ha chichalụ ụfọdụ chichara ọzọ in one day ka ya esichi ọzọ in one day ifezi na ọzọ ri nne onwe oke ihe esi wee menie n'ofu ụbọchị ọ bịara be anyị wu Nnewi mmụọ na-ese ihe agafere ha n'ofu ụbọchị maka gụnụ mmụọ na-ese ahụ enwere ụbọchị dị iche iche eji apụrụ ha ọkwụ o nwere ndị a na-apụrụ ọkwụ na Eke nwee nke ha wụ Oye nwee nke ha wụ Afọ nwee nke ha wụ Nkwọ and ife eji ejegasị na ụmụ ife ahụ ka nkụ ọnya na-eme na mgbe gboo ịnụ na mmadụ lere ana maka na ọ na-achị ichi ọzọ ọgaranya na-echi ọzọ ihe agbata onwe ya anya wee jechiwe ọzọ a ya egbughị ichi egbuo gị ichi ọnọ mgbe gboo onye gburu ichi akawagasịrị ihu ihe anakpụgoro wee jee megoro rekọvawa ịkwalụcha nke anyị wee gaakwa the next stage so ịbịa na Nnewi ọdụ na stages ife ote ekemụmụ ichi ọzọ 2.5 years maka mgbe nna ọwa n'afọ na mmechi ọzọ na nwata ife agwala m 35 years m ji echie ọzọ nje mekiwe gasị ya je jụwa ife a na-akpọ ọha uche na ọha ajụjụ pụọ ọha uche na ọha ajụjụ ewee gosisiwalụ m ife dị na ya mgbe ahụ enwebeghị m ebe obibi nke m ebe a mụ na ya na adịrọ agwaghị na ihe enwe ụlọ nke gị ihe enwe nwunye ihe enwe obi nwa na-awagoro wee jee anụgo nwaanyị mana enwebeghị m unu a na-enwebeghị m obi wee jedewegasị ya ife ndị ahụ wee kwadowe na-echekwa ka m wee luo 35 years ahụ olughara 35 years ahụ wee bido o take 6 months ịga through the whole process ịbịa na Nnewi ụbọchị anyị echiwe ya ọzọ anyị ife a na-akpọ isi ike na mpata ụbọchị anyị eme ihe mecha ha na-akpọ 28 days ihe apụ ihe ada alahụ n'obi ọhọkwa n'ime bedi bego ọhọ n'ime rum gụ na ndị mmụọ ahụ ichile ọzọ gụ na ha ya nọ for 28 days ihe apụ ndị mmadụ agha abata n'afọ anya sọsọ ndị ọkwụ akaghị onye nọgụ onye ahụ ya da abịani ịnọcha ahụ ịma na isigo na mmadụ wee baa na mmụọ ọnya ụlọ onye ọzọ nwe eji asị nze na-ebi okwu ife niile aka ya gabiga esizie n'ofeke banye na nze ya wụ na nze kwuo okwu ọdụlụ o wee dị ile mmadụ asị na ochiri ọzọ in one day as if no chieftaincy title nke ha na-eme na ịbịa onye ọ na-adọkasị ya n'ike gasịa ndị mmadụ ji gbuo efie ka anụ ke ndị nze ibe ọ bụrụ nye ka ichi ọzọ dị omimi ọ bụrụ ife anyị emeni nwaanyị ji wesị na ọzọ Nnewi digoluru iche mmadụ na-echikwana n'ọzọ na Nnewi mmadụ na-ekweje mmụọ si a na-agụrụ ya nsọ ọsị mmụọ ahụ na imehụ nke ha eji onye ekwe ọ ya asị ụgụ na chiu onye ekwe ebe a ka nsogbu dị ọ bụrụ na ndị nwere ego ichi ọzọ ka nkụ mana ihe ekwejezikwe na mmụọ wee gwa mmụọ na ihe emezi nke a na ihe emezi nke a na ihe emezi nke a mmụọ wezi ikolo mmụọ ije watagoro ọfọ ọzọ m ute ekigodo m time maka onye ọwụ o so na isi mbụ bifo ikwu ego n'igbu ichi ihe eje wata ọfọ ọzọ so ọ bụrụ ife ofu ụbọchị daalụ n'ezi nghọta iji kọwara anyị usoro esi esi ọzọ dịka ị nọ na-ekwu okwu nwere ihe kwuru si na n'ọgwụ a bụ onye kachasị pempe na ndị na-echi ọzọ ịbịakwute chili ọzọ n'ala Igbo kịta ọzọ nwa ọzọ ọ bụrụ ọzọ ụka ịbịakwute na onwe ndị na-echi ọzọ uko
anyị chọrọ ka inye anyị ezi nghọta gbasara ọzụko a. Ọzụko, ọzọ eji eme ngala ka nza na m echili ọzọ. Onye ife na-akpọ ọzụko. Ijuo ife onye ahụ si ụlọ ọgwụkwọ onye nze na ochili ọzọ, mana ine na-efu na ofu ụbọchị ka eji chi ọzọ. Ine na-efu na onwe ha mmụọ eji echili ọzọ. Ine na-efu na ndị ụka na Reverend Fathers na that day bikwasị aka ma ọwụ ochiche ọzọ ha eje ụka na Thanksgiving. Wee na-ajụzi ka ebe gbasara ụka na ụzọ. Achọkwara m ejikọ nke Onye nze na-eje ụka. Onwe ife gbasara nze na ọzọ na ụka dị ụlọ onwe, ọzọ dị ụlọ onwe. Onye chiri ọzọ ya na mmụọ edogo agbata ya na mmụọ ndebe fa maka mmụọ ndebe ụlọ ka ihe adị enene anya n'elu na-enene anya n'ala. Onye chiri ọzọ ekwugo n'ọdịnala ka ọ chọrọ ime onwe ozi ife gbasara ya na nke bịara abịa. So si akpọzi na afọ nkwọ Ọzụko ndị ahụ edewe aga ọrụ nsọ ọzọ. Ihe afụ mmadụ si n'ochili ọzọ efie na restọrantị okpukpe red na-eli nri. Efie anya na onye echi ọzọ anaghị ịtọ. Otu ya edu na ụfọdụ ndị ahụ aghọta ha bịa na m ịtọ ewepụ m aka. O nwere ife ichili mkpali ka ọnwụ na mmụọ wee zikọrọ mmụọ na onye echi ho. Ka anyị biti na nka maka na o sokwe na ajụjụ ga na-ajụgo oge ahụ ruo inye ọzọ anyị chọrọ ikwu maka nku ndị a na-etighi ndị ọzọ. Ọtụtụ mgbe anyị na-afụ onye ejiri ofu nku n'okpu mmemme ya, ọzọ ejiri abụọ, ọzọ ejiri atọ. Ke ndị kwesịrị iji ofu nku ma ọ bụkwa na abụọ na atọ. Ife ahụ ndị be si n'Igbo na-asụ n'onu mana egbu ikiri ọbụla ofu. O nwere obodo iyi eje ichi ọzọ ọwụrụ ugbere ugo ebua maọbụ ịtọ maọbụ ịnọ kafa na-etinye na ana Nnewi wuo ofu ugbene ugo ka anyị na-eme na ana Nnewi. O nwezikwa ndị kịta si na ha chiri ọzọ na ana Nnewi fọ ahụ etizucha ịtọ maọbụ ịnọ mana ọ bụrụ ọdịnala Nnewi ndị ọna nwelu ife otu ha si eme ife ha mee etu ibua ọ bụrụ maka ọzọ nchili eze ka nchili ọzọ eze so n'obele ọzọ enwelu dịka enwere ume, enwere eze, enwere dim, enwere dala, enwere eze ani wụ ife a na-akpọ highest. Nwere ike ịkọwachara anyị otu mmadụ nwere ike isi ruo bụrụcha nze ndị a ife otu esi eme ife eji echife dị iche n'iche nye ọnyanwa ife ọsọsọ nya ife eji echi ọ bụrụ ife eji echi eze ka eji echi dala, ọ bụrụ ife eji echi dala ka eji echi dim, ọ bụrụ ife eji echi dim ka eji echi eze ani. Ọ na o nwere ụdị ọ na-ebe nwụ oke ọkpa wee je o nwere ka ọwụ na onye chọrọ ichi dim ife ọ da na mkpi ka iyi akpụ wee je chiri mmụọ ahụ ọzọ maka ọzọ ị na-echi igbagotalụ ọnụ onye na-echi eze ani ebe onye kpọ mkpi wee je ngụwa wee fi ka iyi akpọ wee megolo wee je mazie n'ebe a na-agba na mmụọ dị ise i wee na-akpọfe ya efi ofu mmụọ ofu efi ofu mmụọ ofu efi ofu mmụọ ofu efi. Onye ka na-agwa n'imecha ya ọ na umeghe elu daa ụbịam. Daalụ na nkọwa ndị nyere anyị. Dịka anyị nọ na-ekwu okwu nsị gị kwụsịtụ mgbe ị nọ na-ekwu maka ị na-aka. Biko anyị chọrọ ka maka ọtụtụ ndị abịazie mmemme kịta ma ndị chịrị ọzọ ma ndị na-echere a na-ewepụta aka na-ana. Anyị chọrọ ka ị kọwara anyị otu esi ana aka ndị a ya na ihe aka ndị a pụtara maka na ama m ihe ọbụla dịka nọ na-eme nkụzi ụnyaahụ n'obi gị onye si na simbọl niile dị n'ala Igbo nwere ihe ọ pụtara maka na anyị ma na aka ha na-ana onwe ihe ọ pụtara. Anyị chọrọ ka ị kọwara anyị. Ịma na ọwụlọ asị na ndị mekaniki ekwu ozi ka mara ndị ala ife niile kpụtọziri akpụtọ maka na oyiwo bịalụ ndị mmadụ bidozie wee na-emegazi ife otu o si wee sọ ha. Ọ dị nnọọ ka njata na-agba n'ọkpa ndị na-agbazi njata onwekwa ife ha chili ịjụ ọhịa ife njata ha gba ife ọ pụtara ha ma akọwani ha ma na onye chili ọzọ na-agba njata n'ọkpa na ife omi nna ya na ana edogo agbata na ife ọbọsị ọ na ọ tụrụ asị ana ahụ jide otu a ndị ụka si na ha na-agba wedding ring na ife omi na-edugo bounded committed to you otu a ka ọ dụ anyị fụnanụ anyị nwere version nke anyị onye gba njata onye chili ọzọ ife omi na gị na-emegogolo edo na-agbata na ụbọchị ọ na-ịtụrụ asị ụbọchị ọ na imelu
ndị nne na-akpọ ọkọ tụfee olu holie anajide ewu anakpa ewu ikpe ọ ife eji si na nze na-ebi okwu na nze ekwu ha na n'otu a ka o si kwesịrị ịdị ka ezi ife na-agbaghazi na ọ ya atụmizi asị so ndị mmadụ pụtazie ha na-eme ife okpuru edi a echichana m ụzọ ekwomekpu okpuru edi ọ ndị nna m fabia wọnzi m si na ha chọzi ịdị na-afụ okpu blak n'isi m akwagidoro m okpu ugwu echikwela m ọzọ njụkwara m ahịa dị ekpue mana ị afụ onye Igbo kịta nwere ife ichiri ijekpuru okpu mme ofe onye chizuru chili echichi a na-emere itinye emerit ị na-aka wụrụfe onye melegono chili echichi onye ichie onye nọ n'obi onye nọ n'isi mmụọ onye chili ọzọ onye enwelele ọdụnọka nzu a na-atụ atụ ọ na-enwebụrụ ife ime na ekwesịghị ịma na nọmba of nzu ọ na-eyi atụ mana ihe afọ mmadụ ọ na-atụgo nzu na-atụsasị nzu o nwebụghị ife ime na ị na-ajọmpụ protocol so ife niile nwere usoro so ibu ka ị na-ebunye onwe banyedara invite ife ilu oyi na-ekwu n'iyi ilulie anwazie standing oyi sikwazie na-achọwa na village people achọwa na mana ọgụ ji echọpụta onwe ịma na iwu ofeke ị na-achị ibi ndụ dịka onye manna ihe edewezi nsọ ikwesịrị so n'efe ahụ so ị na-aka ịtọ nwere ndị edebeli onye ka njisi na iwepụta ha n'aka ịtọ ndị a nnotisi anaghị ewepụta gị ozugbo onwe ka m esi wee kwe ụfọdụ atins egnọ m onye a ekwukwa na ezikọrọ okpu na-akpali mmadụ mana ọgụ ọwa onye akwanyere ha onwe ugwu ịfụ m n'ilo ị bịa ibi ebulu ịtọ onweghị ife ịwụ nya ịchọ ka ibutuo m to level daalụ na ihe kọwara mana ihe m jụrụ gị bụ ka ihe ọ pụtara ama m ete ọnyana ị na-aka ịtọ n'ichizugo ihe kwuru maka ọtụtụ na-asị ofu pụtara eke ekwesịrị ịma na ife niile a na-eme eme ụfọdụ ya enye different interpretation to it o nwere ka ndị chizuru echizu si ya na-eto o nwezikwa ife onye ọzọ na-agbanwezie na-enye different interpretation ọ dozile ndị ahụ ọkụghọtago ndị wu okolobịa nwee ka ha si ekwe n'aka ndị tonitere nanụ nwee ka ha si ekwe n'aka ọkụghọtago a na-ekwe n'aka dịka otu esi wee dị o nwekwara onye ya afọ ibiwe ọma ife obiọma ahụ min na gụ na onye ahụ adọka na mma ife ọ pụtalụ so ị nakwa ịtọ minu na gụnụ na onye awa odogwu ị na-aka ịtọwa aka odogwu ya na-ịtọ ma ochili ọzọ ma ochiho ọzọ ọ dịke na na-ịtọ na-eme ụfọdụ ndị nwere ike fụ ha n'ofu na-ebu asị ka ha kwụsị na ha mana ha keru bekee si na-ịtọ daalụ na nkọwa ndị nyere anyị achọrọ m ịjụ nwere nkọwa ọzọ gbasara nze na ọzọ ị chọrọ ka ndị mmadụ mara ndị mmadụ ndị Igbo ụfọdụ na-eje ibe dị iche iche na-eje mba dị iche iche na-achọ ike mana ha mụọ na ife ahụ ha na-achọ ọdụbefa ọdụ n'ọdịnala ha ekekere ụwa kechalụ ife niile ahụ enyelu ndị ọzọ enyekwalụ gị ya mana ịkpọọ ife gị ife o wee wụrụ gị ife mgbe nchile ọzọ ife dị iche do afụrụ m ife egunu dị iche afụrụ m ya eji idewe ha na nsọdụ n'ọzọ efu na o nwere ile efe ahụ ụfọdụ ndị na-achọ na-agati ya aka ụfọdụ na-eji aba society ọ dị n'ọzọ bụ unu na ime ya otu esi kwesịrị ime enu mere ụfọdụ ji akpọ ọzọ cult in actual sense ọ bụrụ secret society mana odo in form of it ọdụ in form of it otu esi enwe secret society ndị oyibo otu a ka ọ dị na Igbo ọkweghọtago that means ife a na-abalụ cult maọbụ ife na ike ka ị na-achọ ọ bụrụ elu ike ife ahụ ị na-achọ ọdụ n'ọzọ ọdụ na otu mmọnwụ ọdụ na otu ndị mmiri mana ihe edowekwa nsọ dụ na ime ife dụ na iyeli ulu dụ na onwe ha ọghọm dụ na ewu
ikwu n'ihe ịṅụrụ iyi n'ihe ha emefe dị otu a n'otu a ka ihe esi eme ekwụsị ime enu ife fụrụ n'iwolu onweghị ife ọwụna dị n'ụwa enweghị ife a na-akpọgụnụ terms and condition ịfụ nwa ndị si na ha n'ụka ije na Deuteronomy ịghada anụ if you do this, if you do this, if you do this, m wee mee nke a na-enye terms and condition. Onwe ife ọla na-efe efe enwe terms and condition maka life dị transactional. Ime ha na nke u eme nke a. So ụzọ dị ka m kwega eziokwu ọzọ na-achịgata n'ala Igbo otu o si wee kwụsị ịnachịgata otu o si kwesịrị edo leadership problem enwere ana ihe edozi n'ala Igbo without ọfọ and ọfọ na-adị ire n'aka nze n'aka adibịa n'aka onye isi obi n'aka onye isi mmụọ n'aka mmadụ ena abịa na mmadụ ena ọzọ wugono abịa na leadership ndị ọzọ ka e place na gono leadership. The true leaders na Igbo ndị chile ọzọ. So leadership failure in an Igbo is traced to ọzọ, the death, the weakening of the ọzọ. Maka ịga condition ọzọ kwuo kweta. Okay, let me give you an example. Ndị na-eme night ọkpụ nwere ife a na-agọrọ ha nsọ ese na-achị ba leadership anyị agọrọ nsọ esue with Bible si je kpọta ndị ji ọfọ wee ṅụọ iyi dewe ha n'ebe ọchịchị ka ịma na nke ha amaghị asịrị na ha eme ogono na ha amaghị ịjụọ m ajụjụ m amaghị na machi claim na mụ ife niile asị gị na m amaghị nke a na o dookwa m anya ma ọ na-eke nsi wee ghọta ife a otu onye nze si ekwu okwu nke ịmụ isi na m ụmụ nke m amaghị ekwuo na magolo na m amaghị na o dochaghị m anya. So na ndị Igbo onye ọna si na ọ chọrọ ịchị ọchịchị n'ala Igbo mma ya na abụ nje echi ọzọ bụ unu ife ndị bụ njido ebube ya so wee baa ọchịchị anyị ya enweta ife ahụ ị na-achọ mmụọ gwara ya mmụọ wee zikọrọ mmụọ kwado echi si na m chọrọ ọchịchị onwe ife ya kwụsị m maka nwoke ezugo ezu ka nwoke si ado o nwere onye ife ya achọ ịkwụsị m oge luo na m achọrọ maka ife niile na-enwe oge mana mpụta nwere onye na-achọ ịkwụsị nke wee eziokwu ka mma ada agwa unu maka nwa ya nwa mmụọ niile ahụ nchile ọzọ na-awara ọjị na-emedogasịrị ife ya emegolo ya bịa ha ya bịa gba m ụgwọ maka onye ji ụgwọ ya akwụlili ụgwọ oji nyawa iwu ọfọ na ogu na ọkọ tụfe ha na onu ya eholie onye ụlọ onye ọbụla chizuru echizu na aka nka ọ na-atọ atọ. One of the ife ji ama onye chiri ọzọ ọfụma longevity. That's the one of the first benefit of ọzọ. Onye ọ na-anwụchuru anwụchu si n'ochiri ọzọ ọ metọrọ emetọ ewegha ya ozugbo o ife a na-agbara ọzọ a na-agbara ọsọ ewegha ya ozugbo etose ụkwụ ekwucha wee ṅụ iyi ịṅụ gị iyi n'iyi emego n'iyi edewe nsọ ihe da apịtịgharị apịtị. So achọghị irestore leadership na Igbo ọ n'ọzọ ka si chọwe ndị be anyị si na ife afọrọ n'ikpu nnewu afọ ya na nke nwe ọbụla alụ enwe ka isi wee dewe leadership na Igbo ihe eje wetazie nke gbara agba na-achọghị iji wee megolo ya work all white ndị na-ekwu na ha leaders abụrụ leaders they are only leading themselves and their stomach. Inene onwe ife ha ya atọ atọ onwe ne legacy onye ome ọpụọ ị na-afụ mmadụ ọ na-ekwu okwu sị na nna ha asịrị ka onye nna ochie onye nwụrụ ha many years ago a na-akọlụ otu o si bi ndụ na-agwa ya otu o si n'omelu nke nna ha melụ nke a na nna ha ọ ndị chigasịla ọzọ bie ndụ ọzọ tọọ atọ wee mee ego wee nwụọ. Daalụ na nke mere ka anyị mara gbasara nze na ọzọ. Mgbe m na-abatabeghị enwe ihe gwa si m na ọwụ obi niile ka a na-asọ nsọ enwere obi ndị a na-asọ nsọ nwe obi ndị nke a na-asọ nsọ biko ke ihe nwere ife ndị gwa na-enwere ebe mkpọrọ general nwere ebe do sacred and otu life si wee do. In Igbo society is divided into the sacred and the secular, and at times the sacred and the secular are intertwined, at times they are separated. So I na-afụkwa ife ahụ n'obi nwere ebe wee mixture of the sacred and the secular nwee ebe do source sacred nwee ebe do source secular due to n'ụwa na-echange ọkwụghọtago amalụwago m na ọ bụrụ otu esi wee mechi ife mgbe gboo ka anyị esi wee na-emetụ ya taa mana mmalụkwa na o nwere ife esi wee mee mgbe gboo ịkwesịghị imetụ aka ọ na-echọrọ inweta rizọtụ ahụ ndị gboo nwetalụnụ maka ihe adịghị enwegonu ihe adịghị emefe ka onye nwere akọ.
so mgbe a na-alụ obi a alụrụ ya na onwere ebewu enogo area for nwanyị enogo area for onye gba akpụkpọ n'ọkpa o nwere ka ọdụ mba ịbata be mmadụ asị yipụ akpụkpọ o nwere ike ya like ya bụ onye na-like yipụ akpụkpọ shal design ụlọ obi a na onwere ebe ihe yi na akpụkpọ wee megono wee bata nwee ebe unu ihe yipụlele akpụkpọ ịma na ihe yipụ na akpụkpọ ije n'ụlọ saịdị ịkwesịrị ịnọ maka mụnwa nwekwu dị obi mmasị ya asị nna like iyi akpụkpọ na oyi na-atụta m n'ọkpa so ọ ya esiri m ike iyipụ ịda na-eyipụ akpụkpọ except ọ makazi na ọdịnala nna eme ọdịnala ya na nna eyipụta akpụkpọ kịta so onye yiri akpụkpọ bịa mmasị isi onye ahụ mba ọ na-abata ozugbo isi mba ọdụcha ọkọchị ọsọ n'ife ndị oyibo na-akpọ ya kwe kọchị ọsọ ọdụchara ya nụ so ị ya alụ dị obi data ị na-abata n'ebe ahụ ị na-ebido na-abata ya ebe ya ife lụọ comfortable o nweziri ife ya iji maka wee bịa ọ daa na anyị ejewezi ebe iyi emegono ahụ emezi otu isi wee chọọ kama otu ndị nwezi obi si wee megono si wee chọọ so n'ọnya even na obi akwa nwere ebe onwe ka anyị esi nọlụ onye abụrọ onwe mgbe nsị mba na ihe abata na ebe a ụfọ ndị nwe obi ebe a ụfọgoro ndị nwe obi onye ka na-agwa ndị mmadụ na ikpe oke ndị Igbo na-eme kịta abụrụ otu ndị Gboo si akpa oke na ndị Gboo na-akpọlabata onye ọbụla n'ọsọsọ abatawazie n'ife wu ife mmụọ ka a ya asị onye abụrụ onye ahụ mba na ife ụfọ na onwere ndị edewela ife a fọ ọ bụrụkwa na akpaghị oke mana na-asị na ife a nke anyị na-eme kịta ụfọ na onwere n'ọfọ ndị ụmụ ndị dị otu a mana ife ndị Igbo kịta a na-akpa oke ebe ekwesịrị ikpe oke nweghị ife nsọdụ ebe ahụ ị na-asị mmadụ pụọ ihe achịchị na iwu onye ọchịchị abụrụ ọfọ ọ bụrụ ife mmụọ ọchịchị ụfọ onye nwere ọgụgụ isi ọnụ onye mba nwere ọgụgụ isi hapụ ya ka ọchịa ọnụ onye ka enyere ọgụgụ isi hapụ ya ife onye mba anyị emewe inye mmụọ obodo ndị na-eso wee fiwe simple otu aka ndị Igbo si design ya na unu eso wee nwere efe so ihe eso na iwe nye n'ihe mmi mana ọ bịa ha na ọchịchị onye ọ na ya emere ngono ma onye bịara abịa ma onye na-anọ ya achịni maka ife a na-eme ka onye ya eweta ni ọganihu ọnụ mgbe gboo asị ka onye ya edifendi ni ọnụ onye bịara abịa ya aka difendi ni esi ya eme na gono mgbe ife ya odogwu ya apụta esi ya apụta ọsịghị mba na ụlọ nwa ya eme ife na jee mee ihe so n'ọnya o wee wụlụ ya daalụ na ezi nghọta ndị a niile nyere anyị maka na mụ onwe m na-ege gị ntị aghọtakwara m ihe amakwara na ndị na-ege anyị ntị ga-aghọtakwa na-asị gị daalụ na nkọwa ndị nyere anyị ndị be anyị na-anụgonu dịka nwanne anyị nwoke si kwuo gbasara nze na ọzọ ya na nkụzi ndị ọzọ nyere anyị chọrọ ka unu gee ntị ma na-emekwa ka omenala ọdịnala anyị na-agakwa n'iru ọfụma. Ndewonu.